Mande we no na. Ya kwushi okwu ike. Aha go nene. Amba no ko from Ugbula Umojukwu aka. Okay. Ma onwe complain iwetela anyị nga. Mmegbu emegbuga ha gị. Na mbara ejidi gị kwa. Mgbanụ were nwayọ kọwara anyị ole ndị megbuge gị ihe, ole kwenu kpe eshi emegbuge gị. Ndị megbuge m ihe awụ ụmụ nwelewe echi. Ụmụ Christopher Iza agbado nwelewe echi. Na mmadụ abụọ nọnyere ha na-ewu nwa Celine nke atọ na ndị nwoke ahịa wụ Josephat kọdụ ahịa wụ keyi na nwere echi ewu nwanne ebe a lụtara ya ka ya bịa nga ọlụlụ di ya wụ nga ịwa ahịa wụ Peters nwihi Nnegbu ụwa niile gere na olu m asị m ha nya ahụkwa m ala m ndị mmadụ ekpeli ya ndị eze ekpe ya ndị kọtụ ekpe ndị elu ekpe ndị ala ekpe ugbile niile machara ekpeli ya ihe otu a na-akpụghọga m agbọtọwa ha dị m shisha nwedị ihe m nwere adị m erijuli ya ha afọ maka na ọ bụ naanị kem na m enwedị nwoke ihe m nwewuru naanị ka isi ma ha nụla m ala m kemgbe aka ahụ tigo ọkụ n'ime abalị bụ ụzọ bịa kpochie m nga tigo ọkụ ga rụọ ụlọ Josephat na Peter nwihi Nnegbu na Simon onye na-echitere ha ego chi mmụọ gawa na nsogbu arịrị enwedị m onye ga-echitere nna enwedịkwana onye ngachi bịala m abịara m nga ka nkọsara m nwoke na nwa onye na-agbapụta ndị na-emewu emewu onye na-enyere ụmụ ogbenye aka chaka m bịa nkọsịrị ya ihe na-eme m ya biko ya nzọpụta m ka ọ wụrụkwana nwoke m mụrụ ebe atịghị m nwunye ha nwoke na mụ na ha gide ekwu n'ọsọ m onyere ha nwoke enwedịnị m nwoke m nwụrụ dawụ nwoke m gbakwutere amụọra m nwoke ụda ugbule niile senel Josephat na Peter nwihi Nnegbu mmụọ were ala nya ahụ m na Simon ha nụrụ olu m ọwachi ka ọwa eziokwu enwedị onye ugbele na-amadị ndị eze ma ama ndị ichie ma ama ndị ọzọ ma ama ụmụ agbọghọbịa ma ama ụmụ okorobịa ma ama kemgbe akpecha ya kemgbe 2015 na m ji ala enwedị onye mebere m interruptụrụ ya ala nna m nyekwere n'ime ejijiri ji arụrụ m ọrụ riri wee na m ọgbachiri ike nwanne m gbanị m otu m ga-esi ihe nna m nyere m ọkụ nna nyere nwa ya n'aka ga-eji erewu m Josephat nyaahụ m ala m ụmụaka n'uhu ụmụ ojukwu n'uhu ji ụdara n'uhu ele n'ukwu sheni Josephat onye ụmụ elu umre nyewo nga nwelewechi ya nyaahụ m ala m ala m ka m na-anụ ya mụ na ya enwede okwu mụ na ya ihe ọwụ ya gara gara ya bịa were polisi kpochikwana m ama mụ na ya ekpebedị kembụ ya were polisi kpochikwana m Chineke m azọpụta m maka ihe ọ na-emewa kpochie m mgbe a nnọ ụbọchị 8 ụbọchị 9 ya bịakwana ọgada abịa jibe ya oji ya abịa ndị ọchịchịrị ọrị ha ahụ na-ajịchi ma mụọ mmiri ya taa ka m nọ na-ele Josephat Peter nwihi Nnegbu Solomon nyaahụ dị m ala m ụwa niile gere na olu m ọ dị mma mma ọkwa onye eze ma maka ala onye eze ma maka ya ndị eze ekpelie ndị olee ihe ndị ekpere eji m ya nga wetara anyị ka anyị hụ ihe ndị eze ekpere bikos ọ na-adị mkpa ihe gbasara ikpe ala ndị eze kwesịrị ibu ụzọ ma agị ya ọnụ tupu anyị ala elebe ya anya maka na anyị anaghị eji ikpe ndị eze ekpere egwu na ụdị ọbụla so ọ bụrụ na ndị eze ekpele ihe ma Josephat agakwa n'ihu na-emegide nwaanyị a n'ihi na ọsha amụhụ nwoke mara na ọnwa ihe a ga-elebara nnukwu anya n'ihi na ọ dị oke mkpa na elebara ya bụ okwu anya karịcha ọ dị mma ihe awe ya oke ngwa mma ji anyị akpa ya wụ ihe ekpere weti otu ka anyị na ya akpa okay, land appeal case brought before
His Royal Highness Eze PC Okono, Apaka 1 of Ubele Aka, Autonomous Community. Yes. Appellant, family of Pastor Peter Izuabado of Umu Okororie, Kindred, Umu Juku Village, Ubelaka Autonomous Community, against respondent, family of late Okoro Ibe, represented by Anna Okoha of Umu Okororie, Kindoka Ogawana Epa. Yes. Okay, so here is a Berengawo, Hanya Hagala Epa. Yes. Okay, here is a Beren. Okay, Lende Wundeke, Ubelaka Council of Chiefs. The first one. Okay, yes. Cheremele, Ola Febere, okay. Okay, 2014. 2014, okay. Okay. Cherema agopota Eze's verdict and judgment. Cherema agopota Eze's verdict and judgment. Eze ruled as follows. 1. From all available facts in evidence, the land in dispute belongs to Okoro Ibe and family. Considering that Christopher Izuabado family is living on the land in dispute, Eze hereby approve a certain portion of the land in dispute, which is demarcated by Eze and the jury for temporary use by Christopher Izuabado family until they can negotiate with the owner. Until they can negotiate with Okoro Ibe and family. Or until they, Christopher Izuabado family, develop another place and vacate from the land in dispute for the owner. And when they can have Oshi mo hushina uru na ha choro ha shira la mfo chola ga ebe odo onwe nke ha nyere gị okay mana ugbu a ha ka na-arụtọkwa ihe na sị na mmụra ngwa afoshiri hi nwannu kemo nwannu nya ha ile manya na anya mgbo mbira nga n'isi okoto ukwu ile manya na anya nga mpra anya m hacha ai begide kemo nwannu nya ha eribedu mu ni otu na ebe sisa akwa she Josephat emeremiani mmụra ama na ala m Oda ekpewo meji ezuri. Emere m ya ni. Ke wuka ekpere m ga awuka. Ekpere ke nga awuka. Okay. 2014. Yes. Ikpe ma ha. Ke ekpere nga eze. Ke 2015. Elihe ngeji aboshiri ya ọnụ. Elihe makara enwede m mmanụ. Ọ dị mma ngwadu mma nsogbu anọ. Anyị first of all anyị na eze ga ahụ. Ịnụna anyị na eze ga ahụ. Anyị na eze hụcha then we follow it up with the legal proceeding. Ịnụna ụja akpọkwala gị nọ. Josephat ahụ na onye ọdọ ka ịkpọrọ aha ihe. Josephat na Peter Nwihi Nnegbu na Simon onye na-ejitere ha ego na-eji ha arụ ụlọ be. Ọ nọ South Africa. Okay, arụga ha ụlọ n'ala ahụ. Ọrụ ya ijeje ụda ihe ọ ga-achị gị ijeje Josephat ya chịda mmadụ ya nọ na court. Mmadụ ya nọ na court. Ya na-arụtọkwa ya ụlọ ịkpa. Nwechi ụlọ biri. Gbapụ mmiri ekpedo agba. Ha chịrị o were ala nye ahụ onye nwe ala. Ya chịda m onwe na nyechi imi. Anyị na ha budo otu nna. Anyị na ha budo otu nna nna. Anyị na ha budo otu nne nne. Awụhụ ndị ọdọ. Aza ha ọdọ. Anyị za ha ọdọ. Emere m Josephat unu enye ahụ m ala m. Ọ dị mma. Ọ dị mma imele nọ na.